Igbo mụrụ nze mmụọ ozi ekene m unu. Ọ ka m bụkwa mbụ m Maazị Izuakọnam, onye nkwado ntọ ome n'ọdịnala Igbo. Anyị chigharịrị azụ na nke Ichie Ajịrịja Mmiri, dibịa ọdịnala ama ama nọ n'ala Ahaba, onye abịabụrụ gbaa nta ajụjụ ọnụ gbasara ọda. Anyị bịakwara tata ka onye kwuo anyị nkụzi ịgbasara ọtụtụ ụfọdụ ihe a chọkwara ịmata tata. Biko unu ṅaa ntị ma sonyekwara na anyị. Ichie, ndewo. Iche anyị kenekwara gote isi anabata anyị ma anyị bịa. Anyị bịakwara tata ka anyị jụọ ka anyị mụtakwuo ọtụtụ ihe n'aka gị dịka onye ọdịnala ịbụ. Anyị ga-agba gị nta ajụjụ ọnụ, biko ka ị kọwara anyị. Anyị na-ajụ gịnị bụ chi mmadụ n'ala Igbo? Chi mmadụ wụ onye okike mmadụ n'ọnụ isi. Chi mmadụ wụ onye okike ma okike mmadụ n'ọnụ isi. Ọ gwara anyị na chi mmadụ bụ onye okike mmadụ. Ya chọrọ ịmata o nwere chi dị ukwuu ka ọ bụ chi mmadụ niile bụ chi mmadụ. E nwere chi ukwu. E nwere chi ukwu. Ọ dịbụ na mbụ were dị na ntọala. Chi ukwu bụ ebe onye ọbụla na-elegara anya. Ewu nwoke, ewu nwaanyị. Ịbịakwa n'ala Igbo, ma mmụọ ma mmadụ, onye ọbụla na-elegara ya anya. Ndị be anyị na-akpọ chi okike, chi ukwu. Ndewo. O kwere anyị ghọta na chi mmadụ bụ chi kere mmadụ niile. Chi mmadụ bụ chi onye, ka m yuzuo bekee, energy onye, si oke nke onye ketara site na chi okike. Na-ebịa ka isi ka proportional ya to a particular person. Mana ịbịa in general, chi ukwu in general. Mana ịbịazie anụ onye ọbụla were ọnụ, ịbatagoro na village, onye ọbụla were obi nke ya na onye ọbụla were nkewara nke ya. Ndewo. Mme ka aghọta na o nwere ihe bekee kpọrọ energy or pulse na chi mmadụ. Chi mmadụ, oke onye ketara. Oke, dịka a na-aga n'iru, a chọrọ ịmatakwa gịnị bụ onye ụwa mmadụ. Oke, amago m ebe ajụjụ gị si wee na-abata. Onye ụwa mmadụ wụ onye lọrọ mmadụ ụwa. Onye ụwa mmadụ bụ onye lọrọ mmadụ ụwa. Onye ka a na-akpọ onye ụwa. Dịka mụnwa kịta, enwere m onye ụwa. Nna mụtara ihe anyị chukwu nna m bụ onye lọrọ m ụwa. Ebe anyị nwe ogushi nwere na nwa ọmụchụrụba. Ndewo. O nwere mgbagwoju anya anyị na-adị enwe, nke ga-abụkwanụ anyị pụọ n'ezi ajụ anyị nwe ike nwee ihe anyị na-asa dịka ndị ntọ nkwado ntọ n'ọdịnala Igbo. Onye ụwa mmadụ na chi ya, achọ ka ịkọwara anyị ọfụma, onwe ihe dị iche ka ọ bụ ofu ihe. Akụzigogo m ihe a na my page before, and I try ka m use some illustration where ihe atọ wee kụzie ya. Some people are not ihe na-agakasị na internet. They just want to be confused. Onwe ife ọbụla dị confusing na ya. Onye ụwa mmadụ, even ịbịa n'ala Igbo, ndị Igbo kwuru ya, onye ụwa onye bụ chi ya. Onye ụwa mmadụ bụ chi ya. Okay? Now, in as much as na mmasị gị na two of them abụghị otu energy bịakọrọ ọnụ. Mmasị gị I can't tell you that no, two energy bịakọrọ ọnụ wee form a single goal, which in actual fact you don't separate them. Onweghị ihe dị iche na ha. Mana ka m kọwalụ gị. Oge nwaanyị na nwoke nwere mmekọ, nke nwaanyị atụrụ ime, o jee asị nwaanyị a dị ime, ọ fọmụba. Okay? Ihe fọmụrụ ihe ahụ, ihe si n'ahụ nke nwoke na ihe si n'ahụ nke nwaanyị, ihe fọmụrụ nwa.
Now onye ụwa mmadụ abatago mere ọ na-abụ mmadụ chọọ ịlụ ụwa asị gị ma onye esiri obe nna gị ma onye esiri obe nna ya osibe nne ya ma ọ n'ikwu nne nna ya. Sometimes it extends depending ka the connection si wee debe. Okay? Now nwa ahụ adịgo onye ahụ alụgoro ya ụwa by permission of ndị ichie. This is why we tell people ndị ichie ebe nna gị mebisie ndị ichie ebe nna gị and you are praying to God unu nwa anything God cannot do does not exist. Mana ijidego ana be nna gị mebichaa be nna gị chi okike onye akwụto chi okike si ọ ga-esi m not the devilish if you believe ruo God onye ọzọ si mba ọzọ wee bịa. You forget ya na through that lineage through ndị nna nna gị fa ka ị eji wee fụ chi okike anya through that process of nwa ị nọ n'afọ, because ndị mmadụ amaghọ the meaning of na nwaanyị na-ebu nwa n'afọ. Negotiation abatago, onye ụwa abatago with mission, with template mission ọ bịalụ. Gịnị bụ next thing ọ ya eme? Ọ gaa through the ancestral link to chi okike. Na-eme mmadụ na-enwe ndị a na-amụ ụbọchị nkwọ, nwe ndị a na-amụ ụbọchị eke, nwe ndị a na-amụ ụbọchị oye, nwe ndị a na-amụ ụbọchị afọ. Most times, not even most times, go and check. Ahịa onye ụwa gị onye lọrọ gị ụwa zụrụ ahịa maka ị ya pụta. O nwere ike ọ bụrụ Okeke bụ ihe na-alọrọ gị ụwa. Ụbọchị ya apụta ụwa akwụkwọ ụbọchị eke ahụ ka ya apụta. Is ịda na ụbọchị nkwọ na mgbede ebe 5, 6, 7 ka ya apụta, ma ị bịa eke anwa ị bịa during the morning time or afternoon. Now onye ụwa gị through the channel of the ancestors wee jee tochie okike wee jadọrọ that energy ọ ga-eji wee mee ka emegide wee bịa rụọ and accomplish a mission ọ bịara ịrụ n'ụwa. O kwere anyị ghọta na o nwere ebe nwa na-anọrụ n'afọ omealịba ahụ. Ọ gịnị merụ nwaanyị ama ndị ime taa omealịba ahụ taa? Within that process ka ha na-abụ na negotiate that energy mmụọ anwa esi from chi okike wee bata. I am not saying na enweghọ onye ụwa nwee chi. Okay? Mana chi ga-anwa wụ n'aka onye ụwa gị, just like na mmadụ je okay achọrọ m ịrụ ọrụ, achọrọ m ikpu aja, I want to go to the river and pack white sand. Ije gote tipa. Ndị nwa nwe tipa. If you want to brand the name of the tipa to Ajịrịja Mmiri, you brand it. This is your own. Ije nweta tipa ihe ga-enyelu gị aka achieve your mission. Otu ike gị ruru, that onye ụwa mmadụ will now go and attract that energy ga-amachi mission ya. Onye aja abatakwala n'ahụ nwa ahụ, ifu nwa ha eme gịnị eme ahụ. Ndewo. So ka m bịa now, ha marịbazi ahụ ha ghọọla one body. Ha na-agbabụrụzi ofu. Okay. At that point now, a man separate nwụsị ha. Ha adịgo attached. A na-asị ma chi onye a nọrọ n'izu. Okay? Ijegodo na mmụọ. Na mma njebe fa because ekwube ka asị eme onye ụwa na-adọnye na ndị ichie ka ọ na-ekwuchite elu onye ahụ ọ nọrọ, because people don't understand this. Imebi okwu a na be nna gị, onwe gị ka ị na-eme, because o nwere point o eru in life onye ụwa gị ga-anọdebe ndị ichie ebe nna gị. So imebie ndị ichie ebe nna gị, mebie okwu obibe nna gị ebe ndị ichie nọ, ị ga-agbazi m ebe onye ụwa ga-anwa ebe ọ ya agbado ọkpa wee kwuru. Anyị getịrị. So ha na-awụ ofu, onweghị ihe dị iche na ha. Oge ha dị iche bụ during the pregnancy period and the time the baby ji emegharị ahụ. Ha na-abụ combine ha na in one mission ifo that baby emegharịba ahụ. Onye asị na onye ụwa mmadụ bụ chi ya. Chi Ajịrịja Mmiri, ndewo. Na nkọwa ya amụtakwa n'ọtụtụ ihe. Ikwe ma ghọta na onye ụwa na chi bụ ofu ihe. Ya bụ anyị gụwa ọjị tụwa nzu, ya kpọkọta ya ọnụ ofu ihe ga-abụ. Ya bụ na mmadụ na nnu adịghị ese okwu. Ndewo. Biko ajụjụ ọzọ a chọrọ ịjụ tụọ bụ kedu ka mmadụ si alụ ụwa? Ọ dị otu isi kọwara gị na mmadụ na-alụ ụwa site na abụọ.
mmadụ na-alụ ụwa site n'agbụrụ, ma o siri obe nna ya, o si be nne ya, ma o si n'ikwu nne nna ya. Nwanne mmadụ na-alụnwụkwa mmadụ ụwa. O nwekwa ndị na-adị ndụ alụ ụwa. Ọ dị. O nwere ndị na-adị ndụ alụ ụwa. O nwere nwanne na-alụrụ nwanne ụwa. Anyị nwa nọ n'afa na-agba afa na ibu mgba afa onye ụwa. Nke ọ bara gị ife nọ na onye ụwa mmadụ. O riri nne. Sọnta na-abụ mpụta na ịntanetị mfụ ife ndị mmadụ na-akọsị nkirisi ha ji aha ọchị. Because these are the things we practice every day. It's practical. Ị na-emepe ya ozugbo ozugbo ị na-afụ result ya. Mmadụ na-alụ ụwa site n'agbụrụ. Agaghị m esi na family m because na nlọvụ gị ọfụma mbịa nlụ ụwa na ya mbịa mbịa ụwa nlụ ụwa na ya family because na nlọvụ gị. A na-esi n'agbụrụ alụ ụwa. Na-eme ọ dị ka ihe a nkụziri last time gbasara ọda. Ọda wụ reincarnator spirits. Onye ndị na ya na-abụ na-anọghọ n'ofu arọbi na-aga n'ofu ụmụnna n'ofu ọfa anwa n'ofu ọda anwa ọ fịara ahụ ese ma ọ bụ be nne gị ka onye a esi n'ụwa. Ihe na-alụ ụwa bụ dị ndị a. Onye a mekwuru n'ọda anwa egbu anụ n'ọda. Onye na-abụghọ a member of that family agaghị eri ndata anụ. Anụ ọbụla egburu n'ọda bụ ndị nọ dị ya. Family a bụ ndị ya eri ya. Outside ama nri. Maka gịnị? It is a recycling spirit for that family. Okay. Ndewo Ichie. Anyị ghọtakwara na amụtakwana mmịa tata na mmadụ na-adị ndụ N'alụ mmadụ lọta ụwa. Wee ghọtakwa na ịlụ ụwa na ị ga-esie n'agbụrụ wee lọta ụwa. Ichie ndewo nne. Biko ajụjụ ọzọ anyị nwere ịjụ bụ kedu ka mmadụ ga-esi mata ịlụ ọra ya ụwa? Ọ kịta ka ọ bịarụ nyebe nsogbu fibara ahụ. Mụnwa agbaghọ m afọ onye ụwa wee marụ onye lụọrọ m ụwa. Ọ bụrụ oge gboo amụọ nwa ịbụ nke a ka na-abịa oge a na-eme ọdịnala, oge ife ka dị ka o kwesịrị ịsịdị. Nwoke na-abịa ịnụ ụwa, onye ọbụla na-abịa ịnụ ụwa na dị egosi onwe ya. Oge ụwa ka dị, oge nsọ ka dị. Ọ bụrụzi kịta ejidego ebe niile gbarichasasị ebe niile, mmụọ anaghị apụsị ka ha si apụ maka na nsọ adịrọzi emebichaga ebe niile. Bifo onye chi ịlụ ụwa ịda ma ọ bịakwuru gị site na ọhụhụrụ ndị bekee na-akpọ vision, ọ na ọ bịara gị na nlọ, ọ na somebody ga-akwudo gị nwaanyị dị mma ọkwa nne mụrụ nne gị ya na-abịakwa ihe ahụ, ma ọ nọ nne mụrụ nna gị ma ọ na nna mụrụ nna gị ya na-abịa ihe a na-ekekwu ya. There must be one way or the other. Then if that is not the case, next thing again bụ na nwoke nwoke ọbụla nwe ngwuru a ji akpọ ya di na-anụ nwaanyị, di na-anụ ngwuru, ọ mụda ha na nwa pam ọja jụọ ese onye n'ọrịa ụwa. Away from ịlọgodo ụwa, o legodo anya sọsọ anya ọ ya elogodo nwa anya, ọ gbago ozugbo na onye onye n'ọrụ onye a ụwa. Epere m mpe ka ụmụnne my dad na-akpọ m mpa, my grandmother na-akpọ m di ya. Epere m mpe amaghọdụ m na otu a ka ọ ya dị, ma later on ka m bịa chọpụta na onye ahụ ha na-akpọ m afa ya ụgwọ ya lọra m ụwa. Mana now let's say that na mmadụ onye ahụ adịghị privilege abụghị onye n'ọrụ ya ụwa, or that a na-agba afa. Okay? Ihe dịkwu n'ime ya wụ ime mistake n'ebe afọ onye ụwa nọ. Ọ ya dịkwa ka lọrọ okwu si ebe a gawa Abuja. Ọ jọgburu onye ọ ya dị alụrụ nne. ọ ya nnukwu arụ n'ime mistake na ya ha ebido n'isi ihu na takarị ya jobu n'afọ ma ọ bụ ndị kwuru okwu. A na-agba afọ onye ụwa, anaghị eji nganga agba afọ onye ụwa. A na-akpachalụ afọ onye ụwa, na-akpachapụrụ ya anya dịka mụnwa na esi na ịbịara ka m gbalụ gị afọ onye ụwa. Ịma m bịabe m taa asị m gbalụ gị afọ onye ụwa taa, o nweghị ihe iri ọnwekwenede nwụrụ. You must give me at least 2 days notice before I agba afọ onye ụwa. A na-agba afọ onye ụwa gbaa ya 3 months because I won't be doing a particular afa for the other things I will do. Anaghị m arush ya because ime mistake in ya. Ọ bụ maka ndị a na-agbapụta n'ịntanetị achị awara ọ nne nna gị nọrọ gị ụwa eje gbuo anụ, gbukasị ọkụ, gbukasị ewu. Okay? So onye na-edịghọ privilege akọwali anya
oge opelu mpe ọ gbagotesi na ọ chọrọ ịmara onye ụwa ya ọ gbaa afọ onye ụwa o nwere ndị nwere geeti ịgba afọ onye ụwa ọ mmadụ niile na-agba ya. Ndewo, azụzụ gị dịkwa anyị mma. Ihe ọzọ achị ka anyị jụọ ọrụ na ọ bụ na ịgba afa maka na o nwere nkọwa ịkọwara anyị ime ka aghọta na mgbe bụrụ gboo maọbụ mgbe bụrụ mgbe mmadụ kapere mpe. O kwere nghọta na mpaghara ndị dị n'Enugu maọbụ Ebonyi maọbụ Abịa anụghị ebe a na-akpọtụ ogbo, ndị na-eme ogbo igosi na ọ bụ nna onye a lụrụ ụwa maọbụ amala ha amata ndị lụrụ ụwa. Mana dịka ọgbọ a si dị na bekee bịara mebie ihe niile ụka akarị kwuo enwezikwa ibe wu ogbo nwa nwezikwa ihe anyị ghọtara bụ ogbo. So ụzọ anyị kwesịrị iji amata onye lụrụ ụwa na ọgbọ a bụ ịgba afa. Wee na-ajụ o nwere ụzọ ọzọ a ga-esi nwata onye lụrụ mmadụ ụwa na-abụghị site n'afa? Ụzọ ọzọ bụ site n'amara. Ụzọ ọzọ wụ site n'amara. Mmejisi gị na o nwere onye ya nọnwụ na nlọ egosi ya oke onye ahụ nọ n'onye ahụ ụwa bịa na nlọ gosi ya. Most times nwere onye agha agbagide afọ onye ụwa osie ike ịma nweta ya ọnọ 2 months 3 months. O nwere ihe anyị na-agwa onye anwa jee mee. O nwere ike mmadụ na-aba na-apụta n'afa gị. Nka m gwa gị nke bụ eziokwu, o nwere ndị na-abịa sị na mmadụ na-azọ mmadụ azọ n'afa. There's nothing like that. No, ha aghọtaghọ ntọala onye. First of all is understand that person's mission on earth. Check ya spirit ndị so onye a wee bịa ụwa. Ọ na-enwe na ngwuru a na-abịa ọ bụrụ na one particular child bịara for specific message either to liberate the family. Ofu onye ya lọrọ ya ụwa mana ọ ya enwe ndị ọzọ sọrọ ndụlị ya. Nya vancha si wee bịa vancha ya akwụdoli ya wee lụọ bụ. Yes. Okay. So you need to find out. Ebe mmadụ afọ onye ụwa anaghị abụ ya afọ ya dịkịta agba alụ gị. So away from ịgba afa wee mara onye lọrọ mmadụ ụwa. The next one bụ gịnị? Amara. Inwe amara site onye ụwa gị decide ya na ọya meelụ gị ya o mee gịnị? Ọ bịa ọgwaghị n'ọkwa ọmụmụ. Mmadụ nwere ike pụta site na amara. Mmadụ ike na-ege anya nna n'ọkwa nna gị because o nwere ihe n'anya na isi egwu ya. Ụdị mmadụ ma ọ bịara m alụ tupu mmadụ onye lọrụ m ụwa. Agba m abịa n'ugbo ava na ọ pụtara mana a gara m luo egbe ngwunigbo gbasịrị nna m. Onye bụ onye nna nọ n'ụlọ egolu m mmanya na ọjije ebie si ya na m bịa igbu anụ n'okwu ana mana m chọ ka ọ sị m mụ gaba n'iru tupu m wee gbuve. Ka m na ebe a nka nwunye si n'ụlọ oke ka m na-abata ebe a ka ọ sị m nna m echere m na isi na anyị ama mmezi ibe gbasara ọvụ dị na be anyị. Nwunye pụta tie hei nna dị n'ebi a achọghịzị m mmadụ ịgwa m na nnọọ ka o si wee dị na amagoro m n'ọkwa onye bụ ive The highest you can do is just go for confirmation. Yes. Onye zie nsogbu nwere ka ha si eme ya ime ya ozugbo the person na manifest ya onwe. Ọ bụrụ nwere 2 persons ma onwe things ị na-enwe contradiction onye agbago confusion adị na ya iwetara anyị such a person o nwere ife anyị na-eme the main person na-apụta. There is a law in mmụọ. They are governed by law. More, they are governed by law. So when we put that law through, may help person mania. The person, no one care about assistant or the main person. The actual person. Apụta. Chendewo. Ala mụtakwa ọtụtụ ya n'aka gị. O kwere anyị ma ghọta na ọ bụ site n'afa na o nwere ite ịbịa site na nrọ ma ọ bụ site n'aka ọnụ nwoke ma ọ bụ ọnụ nwaanyị wee bịa. Dịka nwanne ahụ nwoke si wee kọwakwa na akpọrọ nna ya ọ baghị uru eje chọwakwa isi ọzọ ma ọbịa ma chọrọ ịjụ ese na ọ mata agụ na ọwụ ya bụ nna ya. Ndewo. A chọrọ ịmata ọ bụrụ na mmadụ nke ndị oyibo kpọrọ recognize akwado ma ọ bụ hụta onye lụọra ya ụwa na-eme kwesịrị ime o nwere ihe onye lụọra ya ụwa ga na-emebiri ya? Okay. Ajụjụ a chọrọ anyị na-ajụ ka anyị mụta bụ ka ndị na-eso ekwere anyị mụta maka na ọtụtụ n'ime anyị ama ndị lụrụ anyị ụwa maka oyibo bịara ụka bịakwuo. Ana m ajụ sị ọ bụrụ na mmadụ amaghị onye lụrụ ya ụwa
ọ dịghị emekwa ụlọ ọrụ maka na ya na-anụ ka ọtụtụ na-asị a na-enye onye ụwa nri a na-egbupụrụ onye ụwa anụ. Ọtụtụ n'ime anyị ama ihe gbasara inye nri na igbupụ anụ maka ihe ụka wetara. Ihe anyị na-ajụ bụ o nwere mmebi ihe, o nwere ịta ahụhụ onye ụwa ga na-ata onye ahụ ọ bụrụ na ọ dịghị eme ihe o kwesịrị ime dịka ndị bekee kpọrọ recognition. Thank you. Otu ị nwere fon nwee chaja, ụtụtụ chaja gị tinye n'ime ọhịa gbafuo ya, fon gị ahụ bụ ike saa agwa gị for some time, ọ mee gịnị? You will need to recharge that phone. I will need to recharge it here. Without that charger laying a curse on you, naturally you will have problem. You can't communicate. You can't communicate. You can't. That is where ndị mmadụ na-enweta ya wrong. Ị hapụrụ chi gị based on the nwere small privilege, ihe agabatụrụ gị nke ọma. Ị abandon onye ụwa gị si na ihe emenwu ya n'isi onwe gị, emenwu ya. Okay? You get to a point you will not be able to cross again. Maka sị na onye buru chi ya ụzọ ọgbagbo ya n'ọsọ. Anya ka anyị like ya ndị gboo, okwu ha niile na-aba n'ilu, n'ilu ha niile na-abụ okwu. Onye buru chi ya ụzọ ọgbagbo ya n'ọsọ. Ndị ya akpa nkụ, ndị ya eku mmiri. Gwanụ m, ọkịta youth anyị na-anaghị edebezi nsọ, ọ ka ya ka esi wee fife dị na mmụọ, because ọchị gị onye ụwa gị ka ị na-anọchite anya ya na mmadụ, nyanwa na-anọchite anya gị na mmụọ. Akpọ izu nyanwa ya aga. Bear it in mind, chi gị nọrọ stagnant, not unactivated, ndị ile ejidie. Agụụ gụọ ọnya, ọfụzi ebe nne orie ma ọ dịzi mmadụ ma ọ dịrọ mma, only dị sustain just the same way anyị si emekwa n'ụwa. Ata aka ọbụla, ọgwụ ọbụla, nchụcha ọbụla mmadụ na-achụ gị enwe ike nweta nwunye because ọ dịrọ active. Ọ na-abụ nne emelụ mmadụ chi, nna adọtụrụ mmadụ onye ụwa ya, nna-asị onye na-egbuli ya, nna-asị onye ụwa ya zonahịa n'aka ndị amụsụ. Maka na ọ bụ na enweta chi gị onye ụwa gị, ọ bụ na enwetaghị ihe agaghị enwetanwu gị. Away from chi gị imetụta gị aka, life on its own will throw you challenges that you will not be able to bear. Now, onye ụwa mmadụ na-ewekwa iwe mebielụ mmadụ ife. Maka iwe na-ewu ya, this is your light. Ihe a ihe eji ebi ụwa. Mana ịchụkwataghị ya, ọkụ ahụ anyụ ọnụ, you walk in darkness now. Fụwa anya. You will not see light. Ịma mfunwu ihu gị, ọ dịka ọchịchịrị kpara na-aga. Inwe ike mmanya ụkwụ na pọtọpọtọ, inwe ike mmanya ụkwụ na okwute, inwe ike mmanya ụkwụ na bọtụlụ kụwara akụwa. Whatever you see becomes the order of the day. Mana idozie chi gị, ọ gbaala ụlọ ọkụ. Onye ya na chi ya na-adịrọ na mma na-atagbu onwe ya n'afọ. Ọsọkwa ya bụrụ nwoke, ọsọkwa ya bụrụ nwaanyị. And onye ụwa gị is the key to your survival. Without onye ụwa gị, onwe ihe ha na-eme. Akpọ ya bịa ka agba izu, ka amaka ife ọsọ gị aha ya mmụọ niile juru n'ụwa. Akpọ onye izu, ọ bụla ndị na-anabadịrọ na mma, akpọ onye izu ka abịa ka agbara ka a ga-esi mee ka ọ dịrị gị na mma. Ọsị ha biko onye ọbụla enyere ọnụ na agụụ na-agị. Onwe ihe da batalion mmụọ niile wetara onwe ihe ha emenwu gị. Ese abụgodo na ọgwụ ka ịgwọ bịa ọgwụ ama nlu nwa maka chi gị si onye ọbụla n'ụlọ. Onye agbakwakwana ya, that is why you go now. That is the light, that your light. Onye ụwa gị na that light is from chi okike emerge go, that becomes the power. Your power iji abụ, that becomes your identity. Mana mmiri mana elu ụwa, mana elu ya. So ọ na-enye nsogbu. Onye ọbụla jikere odozi onye ụwa ya. Ndewo. Maazị ndewo. O kwara nghọta ma ghọtasi ike na onye ọbụla kwesịrị ime onye lọrọ ya ụwa ma mee na o kwesịrị ime. Mana a ga-enwe ofu ajụjụ ọzọ a chọrọ ịjụ tupu anyị emechie. Nweta ịkọtụrụ anyị ka mmadụ ga-esi mekọta onye ụwa ya. Ọ ga-abụ n'aka dibịa ka a ga-esi mee ka mmadụ ọ pụrụ imenwe onye ụwa ya, nyenwe onye ụwa ya nri, menwe ka obi dị ya mma. Ndewo. Ihe ahụ what I have been looking forward to teach on my page.
dibịa wụ second option. Otu a nọ na awụ second option to idoziri onye ọbụla chi ya maọbụ onye ụwa ya. The person ọ dịlụ ime ife dị n'onye ụwa maọbụ ike nke ya wụ the person n'onwe ya onye na-achị dọtụ onye ụwa ya ka ọ dịlụ. N'ọbụza na onye agha anọghọ nso like most people mere ife bụ ndị na-anọghọ na Nigeria. They are not here. And ihe na-esiri ihe ike n'ebe ha nọ. You need to save life first. Mee gịnị? Dọtụrụ onye a. Nwere ike dọtụrụ ya with that person's consent. Dọtụrụ ya. And most of the times ihe nka na-egbugoro onye a ndị egburu mgbu ha ọkụkọ na-ekwe ha nkwa na onye abata ka o were aka ya gbuo olu ga-ewu no matter how that chi ya nwa demand la ewu chelu ka onye abata o gbuo olu ga-ewu. Sometimes mpụtakwa na ịntanetị mfụkwa na nwaanyị na-emelụ mmadụ emelụ nwoke chi ya wa ngara na-adọtụrụ mmadụ olu. You don't mean it? Nwaanyị na-adọtụrụ mmadụ fụkwebe nwaanyị na-adọtụkwuru nwoke ike nga. Ihe anyị na-ebutesi ọnwụ na ife isi ike. Anakọta na ife ike na-eme ụmụ ntorobịa na-eme everywhere. Ịbịa be m ịbụ nwoke ịbụ nwaanyị nwa ga-eji aka gị gbuoro onye ụwa gị anụ. No, you must be the one ga-egburu onye ụwa gị anụ. Enweghị m right ime ya while you're there except ma ọ na ịnọghị ya. That's the as in a way out ka ọ wee bụrụ na emelụ then nyelụ gị aka meelụ gị ya ka ụzọ wee dị. So otu a ka o so megide, otu a ka o so gbatakwụrụ. Onye ọ na-eri nwa onye ụwa bụ onye alụ ọrụ ụwa mana ọ bụzia na ọnwa ọzọ ka a si mee ya dibịa emezieli anya mana dibịa bụrụkwa ka ijekwuru nwaanyị. Ọnọdụ atị na bụ ịmara onye ụwa gị ịmarụ ndụ obili. Ọ bụrụ onye bụ nze maọbụ onye bụ ọzọ ịmarụ dibịa eyi eje ka ọ kpọọ onye oku nye ya nri maka ọgbọ dibịa niile ga-enye ya nri ka ọ nabata. Ọ bụrụ dibịa ọ bụ na o si na nwaanyị nke rituo ọba nwaanyị ọzọ o si na nwaanyị ajaghị o jee nwaanyị itere ime o si na nwaanyị nke ivuru ya nwunye mmadụ merụchaa na ebe esi anyị nyere gị chi gị nne anyị nyere ya ga dọtụrụ gị onye ụwa gị ana onye ụwa gị abụrụ onye chi n'echichi ọ dịrị nka ya ọ ya nabata ya ime ike nyesi echi gị the next thing again business dị bụ 10 agba 5 ma ọ gba 0. These are the common problem a na-enwekarị na ndewo imeela Ichie Ajarịja Mmiri sonyere anyị. A na-ekelekwu na ọha na eze ndị sonyere anyị ndị gara anyị ntị n'olu na mmụta abịara mmụta tata. Unu ahụla ka o kwesịgbu wee gbaa asị unu gbaa mbọ na-esonyekwara anyị na agala agami na-abanye n'ọtụtụ obi ebe a na-eme ọdịnala Igbo wee na-amụta ọtụtụ ihe. Ọ ka mbụ m bụkwa Maazị Izuakọnam onye nkwado ntọ omenọdịnala Igbo. Ekene m unu rinne asị m unu izu akwụkwọ n'ụlọ.